Chukwu ebube bịa o. Ije anya bụrụ ije ọma o, ije anya bụrụ ije were. Chukwu ebube bịa o, Chukwu ebube, Chukwu ọgwụ aghara onye kere eke nwere onwe ya, onye kpụrụ isi ahụ ụzọ, onye ihe na-esiri ike ọ dịrị na ya mfe. Chukwu ebube bịa o. Ije anya bụrụ ije ọma, ije anya bụrụ ije were. Chukwu ebube bịa o, Chukwu ebube, Chukwu o. Otu a ka anyị si nabata gị n'ụbọchị taa bụ Wenezdee ahịa eke n'ahọ onye nwe ụwa niile. Eji m n'aka na ịdị nkwadebe. Maka ndị bidoro isonye anyị ọhụụ, ọ bụ na Igbo Dream Television IDT n'ahịa Ịchafụ ka isi wee nụọ ọmarịcha egwu nke a. Anyị akpọkuola chi ebube ka ọ bata ka ọnọdụ anyị na gị n'ụbọchị taa wee bụrụ ihe ọma. Ya bụ na atụfughị oge anyị ga-akọnụ n'ubi onye anyị bịara. Cheta na ọ bụ gị na nwaada Chinyere Esel bụ ihe nọ n'ụbọchị taa. Ihe anyị ji maka ya bịakwanụ n'oge a bụ gwam gwam gwam, ofu ihe so na asụsụ Igbo o ji wee bụrụ ọpụrụ iche n'ihe dị n'asụsụ dị n'ala. N'ajụjụ anyị jụrụ n'izu gara aga, ọ bụ ezigbo ihe mwute wee nye ụlọ ọrụ anyị na enweghị ọbụnadị otu onye zatara ya bụ ajụjụ ma ọlị. Ya bụ ihe wee bụrụ ihe jọgburu udene na njọ ma si gbuo nkakwụ n'isi, wee gosipụtakwa n'ezie na asụsụ Igbo anyị na-alakwanụ mmụọ. Ya bụ gị onye ọma na-ege ntị, gbalịa n'ike gị ịhụ na asụsụ anyị a anaghịkwanụ, maka na ọkụkọ rapụ n'ụkwọm, gịnị ka ọ ga-eji azụ nwa ya? Tupu anyị aga n'iru wetara gị ụsa ya bụ ajụjụ nke anyị jụrụ n'izu gara aga, ụlọ ọrụ anyị si ka anyị were ohere a wee yọọ ọha na eze ka ha biko dododo gbaghara maka abalị one ma one unu anụghị onu anyị. Ọ bụghịkwanụ na ihe anyị kpacha anya wee mee, kama na o nwere ihe karịrị anyị nke na anyị gbanịrị ike anyị ka anyị dozie ma okwere anyị. Mana ekene dịrị Chukwu na anyị echigatago azụ ka anyị na gị wee na-anọrịtakwa ịgwakwa gị nke na-eme n'obodo anyị. Ụsa ajụjụ anyị jụrụ n'izu gara aga bụ ikiri ụkwụ na afọ. Ịgba Chukwu kwere anaghị awa awa bụ afọ. Ihe na-eme ọgaba agaba okpere azụ, ọ naba anaba okpere azụ bụ ikiri ụkwụ gị. Ya bụ na nke a bụ ụsa ajụjụ anyị jụrụ n'izu gara aga. Ka anyị gbapụ na ya ọsọ maka na oge anyị adịrọ. Nke anyị ji bịa n'ụbọchị taa dị 8 n'ọnụọgụgụ. Ụnụ maka anyị si eme ya, anyị ga-enye ụnụ ụsa 6, na-enye anyị ụsa 2 ndị nke fọrọ afọ. Ọkwa ka anyị si eme ya. Nke mbụ, agbọghọ mara mma abụ na-agba n'isi. Ụsa ya bụ ụdara. Gwam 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 gwam, ihe bugo ụzọ aracha ite ofe nne gị. Ụsa ya bụ ngaji. Gwam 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 gwam, ihe bụ aka wee bụ ọhịa chịrị ụmụ wee pụta. Ụsa ya bụ ede. Gwam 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 gwam, ihe na-eme oricha tupu ọnụ erie. Ụsa ya bụ gịnị? Anya. Gwam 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 gwam, ihe ji ụkwụ 4 aga n'ụtụtụ, 2 n'ehihie, 3 n'abalị. Ụsa ya bụ mmadụ. Nke ikpeazụ, gwam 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 gwam, agadi ji ikpere agazu ubi. Ụsa ya bụ ọgụ. Ya bụ na nke anyị agwụgo. O ruo na nke gị, eji m n'aka na iji njikere. Gwam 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 gwam, ihe rụrụ ụlọ n'elu ma biri n'ime anị, nye anyị ụsa ya n'okpuru ihe onyonyo a. Ọzọkwa, gwam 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 gwam, ihe toro ogologo na agbọghọbịa, pee mpe na agadi, nye anyị ụsa ya n'okpuru ihe onyonyo a.
Ya bụ ebe a ka anyị na-eweta ya bụ gwam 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 nke ụbọchị taa na njedebe. Igbo Dream Television IDT n'aha ịchafụ na-asị gị ka emesịa. Nwaada Chinyere sịrị na ị gaghị anwụchu ma ọlị. Ihe ọbụla ga-egbu gị ka ọ gaba mgbago, ka ọ gagbusịa ndị nọ na mgbago, o nwekwa ebe mkpọrọ aha. Ya bụ ka ọ dị.